Aka na Anambra State bụ Gọvanọ Soludo ekenego nnukwu onye isi oche Poco Bros West Africa Limited bụ Chief Paul Okonkwor bụ onye gbara afọ 80 na nso nakwa Odoziakụ ya bụ Florence onye gbara afọ 50. Gọvanọ merubere di na nwunye a n'oge ajamisa ịtụ mma bụ nke achịkọbara n'aha ha. Onye ọlụ anyị bụ Ejikabana bụ onye nta akụkọ ABS n'obi gọọmenti wetara akụkọ a dịka bụ mmemme si wee gaa. Ụka bụ nke akara na Basilica of the Most Holy Trinity Cathedral Onitsha bụ nke onye nọ na isi ofufe nru ya bụ Peter Cardinal Okpalaeke. Gọvanọ Soludo onye kwuru na agbamafọ a bụ nke kwesịrị ka enye ekene ma ṅụrịa ọṅụ mgbe ọ rụtịkwazịrị aka n'uru ọ bara mmadụ ibenata imefushi ndụ ya n'ihe na-enweghị isi ma bikwezie ndụ dị nṅomi. O kwukwere na ka gọọmenti ya na-agba mbọ idozi ebe obibi ndị iju chụpụgoro nakwa obibi ndụ ha, ka ọ yọzikwara ndị eji okwu ha agba izu, ndị jupụtara ego ya nakwazi ndị oji ego atụ ego, ka ha gbaa mbọ ma fụ na ha ji enete ha n'ebe obibi gọọmenti wepụtara ha. N'okwuchukwu ya, onye bishọp Nnewi Diocese bụ Most Reverend Jonas Benson Okoye kwupụtara obi umeala nakwa obi sarasara Chief Okonkwor nwere n'ebe ndị ọbụla nọ. Bishọp Okoye kwararịrị na ọtụtụ ndị mmadụ bụ ndị Chineke gọzigoro ọfụma mana afọ ejughị ha na onyinye Chukwu nyere ha, fọdụzieru ha nwa iji onyinye anụ wee fee Chukwu. Ọ nọkwaziri ebe ahụ kene nwunye Chief Okonkwor maka enyemaka ya n'ihe niile. Chief Okonkwor bụ onye gosipụtara aṅụrị ya n'ebe Chineke nọ maka agbamafọ ya, ma yọzikwa Chineke ka ọ gọzie ka ha rabụrụ ndị mmadụ niile gbakọtara ọnụ iso ya ṅụrịa ọṅụ.